Onye medeni kafizenti Iluzie solunwa kuna bini Inata kwala Inakwazio kama ya nino wamono Okungwali boy katienti Iluzie bulua Onye mebezi na nigo Okungwali boy katienti Iluzie wolo na Mwane mebe nebe Onye mebe zinani bo Okazi amaka wetu Aina na Eze General Palace His Royal Majesty Barrister Dr. Emeka Onwa Igwe Chinyereze tu Eze Oyibo of Oraukwu Kingdom Aina eje na bie Aje kpoti ya n'ụra Etu esi eme ya Eze na-akwado ihe eje kụọrọ aka n'ọnụ ụzọ anyị na-erije kụrụ ije aka n'ọnụ ụzọ wee gwa eze kunie oge eru Eze kunie Igwe Chinyereze Igwe Oyibo anyị sị na kedu ihe na-eme tata dịka ijikesi tata ka obodo na-awaji Oraukwu na-awaji ụka ka anyị na-akwado ka ije bido eji ụka wee bido so isi n'obi gị kịta eje n'ime obi ebe ọ ya dị were mee ebe a ka anyị akụ ebe a ka anyị eme niile anyị na-asị gị nnọọ let's go. Thank you. Igwe Chinyereze.
N'otu ụbọchị Sabat ka Jesu si n'ubi ọka na-agafe, ndị na-eso ụzọ ya họrọ ogbe ọka ụfọdụ were mkpụrụ ha na-ata, ma ụfọdụ ndị Farisii jụrụ ha sị, gịnị mere unu ji eme ihe megidere iwu n'ụbọchị izu ike? Jesu zara ha sị, ọ bụ na unu agụbeghị ihe David mere oge agụụ gụrụ ya? Jesu wee sị ha, nwa nke mmadụ bụ onye nwe ụbọchị Sabat. Oziọma ka o si bụrụ nwa. Ka anyị kelee Chukwu onye mebere ụbọchị tata, debie na a ga-enwe mmemme dị otu a ụbọchị tata. Anyị afụgo mmiri na-ayọ iji gosi na anyị nọ n'udu mmiri. Uche nke a na-echere nọ mmiri ngozi, mmiri skuchi were na-ekele mmemme anụwa ife niile dị n'anya ya. Ị na-ele anya na mmiri a, ị ya na-afụ anwụ. Ị na-ele anya na mmiri a, ịfụ na anwụ na-esi ya. N'ọbụ ikele Chukwu. Anyị kelesie Chukwu, anyị ekele Igwe onye nke kpọkọrọ anyị ọnụ ebe a. Igwe Chinyereze otu. Yes, Igwe Chinyereze otu. Na ndị kabinet ya.
of course, anyị fụrụ na mmemme a ezuru ezu ya ọ mmemme nke Oraukwu ndị ụka ndị obodo ọ Chineke kpọkọrọ anyị ji igwe kpọkọ anyị ncha niile ọnụ mmemme a na-eme bụ mmemme a na-eme ofu ugboro n'afọ ya bụ anyị na-asị Chineke ka mmemme a dị n'aha ya ka mmemme a ka ọ gọzie ya ka mmemme a kwesị n'anya ya ka anyị mee ya n'udo na mma were ọṅụ otu anyị si bido kwuo werekwazi ọṅụ na ahụike wee nachigha site na Kristi onye nwe anyị. Anyị gbakọrọ maka na ọtata ka Igwe Iwa-JI eziokwu. Iwa-JI nwere a very deep significance both socially and religiously. Echetara m mgbe anyị na-agụ Things Fall Apart many years back, but I remember very clearly that Things Fall Apart. Remember how Chinyereze described yam. Chinyereze described yam as the king of all crops. You go back to that Things Fall Apart, you will find it. The king of all crops. Because if you do, the revolt you go, actual Ime-Obi actual Ime-Ji, and say na harvest na there Ime-Ji, or Bulu-Ji, gabu a symbol again to it shows. First of all, the prominence of yam among all crops as the king of all crops. 2, the prominence of deities, because two people in India in the morning religion. In fact, Aja Anye is a symbolic way of this Chukwu. Ya buluzo in India. Chukwu is there. Piam more. So all is popular. Igwe Putagasi. If he takes Igwe or the oldest man, the Igwe. Then can Igwe Iwa-JI. What does it mean? Igwe stands as a symbol of unity in Oraukwu. No now the first series in Oraukwu. All the cabinets are one you. All Iwa-JI. When you say you're making all Iwa-JI, a woman they will give you job through. Let us also pray for our Igwe. It is not easy to be Igwe in this time of a lot of difficulties and misunderstanding. Let us pray for him, that God will give him good advisors, that God will give him the wisdom, that God will give him the good health, that God will give him wonderful collaborators who will help him to continue to redefine social, political and religious realities in Oraukwu, so that during his own reign, there will not only be peace, there will be progress. There will be all the families and all the villages. This is our prayer to bless our Lord.
Marionatore della So. Grant, we pray, O Lord, that we give you thanks in this sacred mystery for the cross harvested from the earth we made through the said mystery, working within us, you want to receive three greater blessings. Grant us through Christ our Lord. Ebe ọ bụla a ga-efesịa, Ime-Obi a ga-efesịa ka o nweta nchekwa nke gị, ekwensu onye ilo anyị ghara inwe ike ọbụla n'ebe anyị nọ ka ọ gbara aga dịka agwọ na-agbọ agbọ n'aha Jizọs. Anyị na-agọzi obi a with Psalm 121. Ana m ele anya n'egwu kedu ebe enyemaka m ga-esi abịa. Enyemaka anyị ga-esi n'aka Chineke abịa. Onye kere eluigwe na ala ọ gaghị ekwe ka ihe ọbụla mee anyị. N'ihi na nchekwa anyị adịghị alara ụla. Onye nchekwa anyị bụ onye nchekwa nke ụmụ Izrel ọ dịghị alara ụra mkpụ na ntị ya nke ọ na-ekwu ụra. Ọ nọ n'aka nri anyị na-echekwa anyị. Anyanwụ amachagbu anyị n'oge ihe nke ọnwa niile na-etigbu anyị n'oge anyasị. Osekwa Chineke ga-echekwa anyị n'ihe ọjọọ niile. Ọ ga-echekwa obi a, Ime-Obi a. Ọ ga-echekwa igwe anyị, ọ ga-echekwa anyị niile ka anyị na-abata n'ime obi a. Ọ ga-echekwa ọpụpụ anyị na mbata anyị bido ugbu a ruo na ndụ ebe ebe. Shout another amen. Dịka ofu ezinụlọ, ka ịfụnanya anyị na-abawanye, ka aga n'ihu na-abawanye, ọṅụ anyị na-abawanye n'obodo anyị bụ Oraukwu a n'aha Jizọs na Nwa na Mmụọ Nsọ. We're
I can hear. But I'm going to get a I can different all the parish priest of Oraukwu town down here. Thank you. I didn't have a parish priest down here. Father gave them a canoe. Only go to it. Manana Sia. I found the record. And I can Igwe Majesty. Igwe Chinyereze. Igwe got a name, man. When I did, you'll be this is reverence, no say that. My divine, my divine. I cannot believe it's not easy. I want to reverse your book. I want to say that. And I can tell me. Say, maybe the good can I make a Chineke. Onye melo ka anyị larụ wee teta n'ụtụtụ a wee mee ka anyị gbakọọ ebe a n'ụtụtụ a n'ụwa anyị na-ekele n'ụzọ pụrụ iche maka afọ ọmụ ya maka mmezu ọmụ ya niile wee na-ebuli ike niile wee na-enye ya na-ekelekwazi the Reverend Father Slot etiti anyị bụ mmiri wee bịa ka kwadobere anyị aja mas unu n'anya unu afụ na ndị fada bịanụ kakwasị ndị kabinet bịanụ agbamebe anyị agwụ ya mana o gosiri onye nwere dedikeshọn n'ibe anyị na-eme o wee gosi na ndị fada anyị nwere dedikeshọn ndị ụkọchukwu anyị nọkwu ya the venerables, canons, vicars, pachanos, atachiri ezu ndị si obodo dị iche iche ofu ezigbo nwanne anyị nwoke Reverend anyị achebere ọnọbụ etiti anyị na-ekelezi ndị sisters, ndị brothers, catchists wee na-ekelezi onowu obodo anyị bụ Chief Chiedu o si obodo oyibo wee nata maka awọmji ya n'ụwa ụnyaahụ ọ batara so anyị na-ekele ogosi etu mmemme anyị azụ wee dị mkpa wee na-ekelezi obi ndị ọzọ anyị na ha nọ na ndị ichie na cabinet members na-ekelezi in a special way our PG mụ na ya na-arụkọ ọrụ ka na ọ dị mma ọ bụrụ ya ka ya akpọ ọ dịkwa njọ ọ bụrụ ya ka ya akpọ anyị na-ekele in a special way maka mbọ ọ na-akpọ maka obodo anyị na-ekelezi ndị kwaya unu n'anya mụ na fuku kamasị wee nọ n'ikem ọ na-anụfọ ọbụla obi ikwu ugwe mana ezi ya ka a na-eji mmụọ anyị na-ekelekwa anyị na-ekelezi nwoke nwaanyị ndị nze na ọzọ niile gbakọtara ebe a ụmụazị ndị nne anyị ndị nwunye anyị na-ekele unu mesịna ya adịrị onye ọbụla mma ụkwụ onye ji wee bịa ebe a tata mara mma anyị na-asịkwa na unu ga-eji wee ga-amakarị enwere m anyị na fada gwara anyị nke bụ eziokwu ọ gwara anyị n'Chukwu na anyị mere ebere ya Chukwu o jiela anyị mmiri wee kwụsị maka na obi ebere ike agwụghị anyị onwere mmụọ ji eme mmiri wee kwụsị so anyị abụghị na ji awụ ọkọ so a na-ekele fada afọ ịgwa anyị nka maka ewere ike anyị aka n'ife tata ana m ekelezi onye ọbụla ga-anọnyere anyị unu Emeka maka na nke a bụ the main maka asị na ọ bụrụ ya is the key this is the main Iwa-JI nke ọzọ anyị na-emezi bụ anyị ji agba aka
this is the event. I'm a local that we don't have here. When they go down, if you get the car, so it was also a day. When I had a very long, and then one, and make it then. So you have piano, and I won't get that. You see, I'm out here. Okay, so I'm Korea. I got to take a sedan. This when you go young Korea. So what did they root you? They root you. That's a bag of it. And they want to die. Macam Ime-Obi. I get to the Chuneke. I will go like Ime-Obi. I take a snake, my car for where? Una phone. If ever. Oh, my, with a leg here. On the buy with a leg here. I have to that. So if I this I poor governor. Now, one go out at TV. My one make or you leave. My dog watching. I will do me. Who go. I never this room I need a when they would take a little over that. And I saw I never one. I never one way on Lulu, or way plab, way on Lulu, and I saw I never one. Go on to water. Whenever I zoom, make it to go to them over. And I saw this river. From the next time, one on Lulu. I will let those go. No way, careful. I will chose. I will always go there. I'm not asking what. No, I know your number. Now, but you lost price. Where are you? Makana oga hara eruga
onye meteni katizenti iluzie solunu akuna biri inata kwala inakwaje kama yani no womono okungwali boy katizenti iluzie bulo onye mebezi na nibo okungwali boy katizenti Yes, all the cheers, salute you. Powerful civilian, we are together. Mado Kalila Kali. Iba Kuna Tatuania Igwe. His Royal Majesty is already in the building. I just say, Igwe Chinyereze. His Royal Majesty. Dr. the greatest Oyibo of our land, the land they go to any Igwe. Couple we don't know who. Maluka Elakali. Iwa-JI 2023. A kick go up. And honor the humble arrival, the royal arrival. Things don't arrive humbly. They arrive royally and majestically. We will continue to celebrate the arrival of His Royal Majesty, President Emeka Onora. Igwe Chinyereze is the second of our own kingdom. Let's go, Igbo. And I say no to be. Mande di teacher, mande civil teacher, mande practical and tamakeba. I to onye ọbụla na ebidokwa ife a na-eme. Ọ nwere reverend Oraukwu na ngozi niile ị na-agọzi anyị na-agọzi ọlụ aka anyị ị na-agọzi ọpụpụ anyị na mbata anyị ị na-eme ka anyị nọ n'udo onye nwe anyị n'ala ekele n'aha Jizọs anyị wee na-ekelezi maka His Royal Majesty Barrister Dr. Emeka Onora Igwe Chinyereze nke Bua of Oraukwu Kingdom. I na-ekele Chineke na amala nke inyelie arụ ike nke inyelie o wee na-awakwa ga-awakwa ji nke arụ a bụ 2023. Anyị na-ekele na amamife nke ịwụsala ya na-ekele n'ụzọ niile isi enyeli ya aka na-ewepụta ndị na-asọpọtụ ya na-ewepụta ndị na-atụnyeli ya alụ ife wee na-aga n'Oraukwu. Anyị na-ekele maka ya na-ekele maka ezinụlọ ya na-ekele Chineke n'ifi na amara ịbara ya ụba. Anyị na-ekele na ọra mmadụ gbakọrọ n'ụbọchị tata iji wee nọkọ ọnụ wee waa ji dịka ofu obodo. Onye nwe anyị daalụ na mmadụ niile ebe na ebe onye na-esi na-abịa. Daalụ maka ndị si esi wee bịa, ndị igwe ndị anyị nabatago, ndị batagolo ebe a na ndị ka ga-abata. Onye nwe anyị amarọ ka anyị ga-esi wee kene gị ma gị bụ Chineke gị onye na-enyocha obi, onye nwe ife dị anyị n'obi. Anyị na-asị ka ekene niile ịma mma niile dịchasịala ihe ebi ebi n'aha Jizọs. Onye nwe anyị biko ụgbọala adịghị ike anyị niile, ụgbọala adịghị ike anyị niile, ụzọ ọbụla anyị esiro ometị ya
anyị na-ayọ Chineke ịgbaghara dị nke anyị niile. Na-ayọzi nke ndị anọnyere anyị n'ife niile anyị ga-eme taa maka Iwa-JI. Gọzie ọnọdụ anyị ebe anụ a, gọzie igwe, gọzie mmadụ niile. Okwu niile anyị ga-ekwu ebe a ka ọ bụrụ okwu ga-agba anyị ume, okwu ga-eme ka anyị nọ n'udo karịa, okwu ga-eme ka akpali onwe anyị dị na-amala karịa ka anyị malị. Onye nwe anyị biko nọnyere anyị ka ọnọdụ a bụrụ ife agọziri agọzi n'ezie, baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ndị njem ahụ okwu ka anyị na-anabata ndị ha na-eche ihe ọgụ ọrụkwu na ndịda so onye na-ata ekwu ebe ndị ọchị anọkwu na tebụl ebe ahụ. Onwe ndị ọzọ ji egwu ga-agba egwu Igwe
Asparana, a guy is here. Asparana, Jeru, when I was now. Once you are right, I don't want to I can tell you, I can't have my own. When you go to them, and I'm sorry, I am here. Go to the June, right? I'm not going to be aware. There's no well only. You are only at the upper, and I saw you go and right there with me. No, no, I walk out, no, don't be about when the young woman I know. They were all however, I walk up. Yes. Who won't you ever or who got a man who one? I used to my guru gave you a man, and a wakari. No, no, I won't have one or who I don't know who I read there. I know one is going out or I didn't think the wife. As for the boy, I'm when I think of it, all one year, I can't tell the service to get along and you. That's it, I have a year's right to Biko ndị ji egwu kwadebe onye ubia drọpụ ha agba eme ya eme Igwe Barrister Dr. Igwe Chinyereze II of Oraukwu, Chief Iwa-JI, the Oraukwu of Oraukwu, all the POPs and the chairs here present, the members of the Congress, women and youth here present, all the invited Igwe and other personalities, my Lord spiritual, all other invited guests and temporal guests, all other invited guests, Ime-Obi Oraukwu, distinguished ladies and gentlemen. I will start this address by first thanking the Almighty God for making it possible for all of us to witness this year's Iwa-JI ceremony. We are also immensely grateful to Him for giving us the good health, peace, and tranquility to be able to gather here to celebrate the event. Let me use this opportunity to say a hearty welcome to everybody here gathered, especially our esteemed guests, on behalf of His Royal Majesty, Igwe Dr. Barrister Igwe Chinyereze II of Oraukwu, and the entire citizenry of Oraukwu community to this August ceremony. Your presence is here is a demonstration of your great love for Oraukwu. You are highly welcome. None. Iwa-JI ceremony is one of the prominent festivals we celebrate in Oraukwu. We normally hold it on the first Saturday in September. It's an occasion to thank God for all His mercies and blessings to us in the past 1 year, in the form of bountiful harvest to all in our respective fields of endeavor.
to highlight the importance of this festival to us in the town. Nobody is allowed to hold any other function on this day, be it Ibanfum, wedding, funerals, etc. This is to ensure full participation by all and sundry in the event. We also invite our relations, in-laws, friends, and well-wishers from far and wide to join us in this celebration. There has recently been a diatribe about the origin, history or meaning of Iwa-JI ceremony. To me, there's really no need for all of that. The simple interpretation and relevance to our present day living should rather be acceptable to all. Some of the protagonists of the opposing views failed to also search for the origin of Sundays, which we use for worshiping God in our various churches, or that of the most popular Christian festival of Christmas. All these things which are their own history, you know, they have been traced here before where it started from. I see the whole thing as part of this colonial mentality of denigrating everything traditional. So please sit back and enjoy our modest hospitality. It's a fervent prayer that the good Lord who brought you safely to this place will also lead you back home. We also pray that all of us will be alive and well together here again next year to continue this celebration. Thank you all and God bless. Sign. You're welcome. This PG will not have women in it. Manani chapita on a way, put a civil in Ocho. His Royal Highness Igwe Omaja. Sure. Igwe of Owerri. Yana His Royal Majesty Igwe Chinyereze. Obagu the second of Umabana. Igwe Ajado Ogachi Upana. I think we thought about Matakita. Obudina Ikadora, the section of this place. With His Royal Majesty, Igwe Chinyereze, second of Oraukwu, Nation Kingdom. Iwa-JI Oraukwu. Ana bodo ka wanya buji. Iwa ime ji eme Iwa-JI bụ n'ọsọ ji ka ya ibu kisie ti na ni ofuo me. Owero ndị ubi ọzọ n'ebe egwu a ka ya sọ ji. Ndị oyiwe na-asị n'ọnwụ na ife ndị ọzọ niile dị iche iche akọ wee mee ọfụma ha wee na-eje na-akọ ya wee na-eri wee na-adị ndụ. N'ofu aka bụ ka anyị na-ayụ ya maka arụ ga-abịakwanụ ka o nyekwara ya aka ka ndị akọ n'ubi na arụ aka dị ga-abịa abịa mekarịa karịa nke arụ a I will leave I want that here. What can you do there? You're not there one arrow. I boy. I not Pundio. I went out like I was here. Now I get that. Not that one. Like the whole song, well, I wasn't done in Aka. Java was a simple Delaya, Kaimia, and just Igwe Chinyereze, and just Orunina.
ka ndị enyi Oraukwu soro Oraukwu wee rie ji. Nke awa kịta eweghị n'ite. Ndị Oraukwu na-ekele m unu. A sị na ezukọ ka aha eri udene atụtụọ ngịga. Ji a bụ ji anyị ga-erikọ ọnụ. Anyị awago ji. Eje hụ bupute oweruo n'oriri. Mmeri n'isọmụ n'obodo ga-erikọ ọnụ wee na-akpọzi Onowu ka ọ gbagota Onowu Oraukwu Chief Ifeanyi Chiedu Onowu eze anọchi ya wee na-agbakwa Obi Igirigi Obi Ọta ka ọ gbagota Obi Igirigi na Ọta Chief Patrick Mojekwu Igwe chọrọ n'akụkụ ya gbagotaba nwayọ. Anyị na-agbakwa Obi Nkwele Obi Omenife Obi Chief George Obi Omenife of Nkwele. Don't do like that. Obi nwayọ. Wee na-akpọzi Ichie Ezugo Ichie Eze Nnaja ka ọ bịa Ichie Ezugo ka ọ bịa nọchite anya Obi Eze Nnaja enwere ike nọ n'etiti anyị taa. Oh yes, for Eze Nnaja, the presenter for Chief A.N. Dogochukwu, the Bezu of Eze Nnaja village, the oldest member of our local cabinet. Cheers, you're welcome. Anyị na-agbapụsị Obi irukwere ka onye bụ Onowu ọ na-achị aka n'abụọ. Onowu Oraukwu na Obi irukwere ka a sị na onye ji egburu Igbo gbara Igbo a na-egbukwasị. Wee na-agbọzi Obi eze anọchi Obi obodo oyibo. Ichie Eze-Ike-Ọra eze na-agba Eze-Ike-Ọra Ichie Agbaeze ka ọ bịa nọchi anya Eze-Ike-Ọra ka ọ bịa nọchi anya Obi a na-atụ anya ya. Ichie of Amaeze village. Obi ya nọ na kula Presenting the vacant throne of Obi of Amaeze. ọ bụ etezi aka oluo ebe ọ na-eje. Ka anyị kwụsịrị akpọsịrị Agbaeze wee na-akpọzi Umudim village chairman Umudim Chairman of Honorable. Umudim bụ the newest village anyị nwere n'Oraukwu a. The latest village in Oraukwu. Fa nwere ofu ichie mana ichie ebe anọrọ ya. So ofu ichie afọ anọrọ ya. Enwezi ichie ọzọ enwere Obi. Wee sọ ka agwọ chairman ka o soro anyị. Ka o soro anyị rie. Onye egwu anyị ka o gbuo onye ọbụla. Mana ọma egwu anyị. Onye egwu anyị. Maka onwe ihe anyị mere. Ka anyị gbọsiri ya wee na-akpọ Obi Obedike Obi uwe Amada Obi Dike dị ọla mma definite answer. Nwoke ọma. Ọ bụzikwa Obi Obi ụwa niile. Ọ bụzikwa Obi Obi you're welcome. Ọ sị na onye nwa jiri mmiri. Obi nnọọ. Mana fara sị na ọ bụrụ ya jiri mmiri n'ọchukwu jiri mmiri. Wee na-akpọ Ichie Edom ka ọ bịa nọchi anya Obi ibe na-abụọ. Ichie Edom of Ibe-na-Abọ village. Ichie Edom. Ichie Edom the second. Maka na Ichie Edom the first bụ nne ya. Ibara akọ n'ebe ọ na-adị. Afọ nwa echeta nna. Efu aka ọ dị. Wee na-akpọzi ọdụdụ nwa anyị, ọdụdụ nwa ọfụ anyị. Maka na ibe anyị na-emebu bụ na Oraukwu dị 8 villages before. Ebo na asatọ. Wee kewaa ofu, wee dịzịa 9. Wee bụrụzi ebo tegete. Ka anyị gbọzie ọdụdụ nwa anyị.
Oraukwu zie botegete. Asikwa na Dịka ọ dị na mbụ. Na ọ bụrụ na ọ bụ nwa ikpeazụ mere na-apịgasị ihe ọ na-emesikwara ike. Wee na-akpọ Obi Adama the second. Chairman Ọhaneze. Chairman Ọhaneze. Igbo niile na Anambra State. Worldwide. Ọ ga nji esi na ọ bụ akwụkwọ onye apịgasị. Obi Adama the second. Igwe kwuru ibi na America. Chairman Ọhaneze ndị Igbo worldwide Anambra State chapter. Obi state side ya. O balance ya. Igbo Oraukwu nwere mmadụ. Ibe akụrụ na Oraukwu aka na ọ dọkwa n'ofele. Ibukwala ndị Igbade ebe a. Oraukwu zuru ezu. O wee bupụtara anyị. Ịmara ọma ji nke anyị na-eme. Ọ ji awa kịta ka agụ ahụ bụ bupụta. Ikwe. Ihe ekwesị. Igwe akpọtara gị. Maka na igwe ebubo na-ebu aka ọ dị. Igwe ebubo. Igwe akpọtara gị. Igwe a na-asị asị. Igwe a na-asị asị. Igwe anụ. Wee na-awa ndị a n'ụwa. Ege n'aba Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Onye ego oyibo. Ego oyibo. Representative of Igwe and Anthony
Abu Jema Nansa Naja.
Association and keep us away to under the leadership of His Excellency Dr. Sir Valentine Chukwuemeka, the great attacker of our land. Oya Bakanati Oraukwu pillars. We are one united family. We are one Lord Oraukwu pillars. You cannot approach it and expect to let go forever. Ota village Oraukwu, capital city of Oraukwu Kingdom. Diobala Oraukwu na bataba. Biko, onye dufa bo Obi Igirigi Chief Patrick Mojewu. Obi Igirigi. Order, please. Order. Association.
Una Igbo Biaine. Oh, when I went for the past few months, everything I went I will sit down. No, when they are yellow tap. But can I put in a room to decay? I am not even the Ivan. Didn't I ever see when I had a room to decay? When I went down, I don't know what I Ọdún yẹn ní ẹgbẹ́ tó bẹ ti ẹbí jẹ. Ọ ẹ bá yín dàbò kọ̀ọ̀tà. Àwọn ẹnu wa podium. West Nile recognize the Oraukwu Pillars Association. Wẹ́ẹ́ wẹ́ẹ́ àpapọ̀ wẹ́ẹ́ dẹ́tí ẹ̀dìyẹ. Ọ̀ndó bíi àdé ọjà. Òwe rọ̀ ibẹ̀ ní ìdáná ẹ̀kú. Ibẹ̀ ní ilé pillars náà àpapọ̀ yẹn wà ètò èsì ọdún ọ̀hún fún wa. Ètò èsì ní mmadụ ibẹ̀ ha yẹn fún wa. West Nile our women, somebody say any papa there, how can I do it? We have a man there, oh, when I say, David, when they have a man, you can how who watch it, how many have a man, but who are able to do like I to be good? Why I when they have a man? When you stay in the airport, where will I have a day? Anyway, we see what I do now, Buhari. Our Buhari is to show appreciation for the efforts of Buhari. All back, I know whatever. I will go see the class. Now, it was great. One more will go out there. I will not score at any class in one of the last class to NY. Oraukwu when? Yeah. Suano. Unu ga-anụ ife igwe kwuru and etu afọ o kwuru ya ka ọ dị so mgbe sị ka m wee kene onye ọbụla n'ugbu a na m ga-ekene Oraukwu Pillars ụmụnne m Oraukwu Pillars Oraukwu Pillars Oraukwu Pillars brothers daalụ unu n'anya ebe a unu ofe ife emere ebe a anyị ma mgbe anyị gbara wee sị na a ga-ewube ụna nọ na ebe anyị bi ebe anyị Iwa-JI mmiri a na-ama anyị na-amakwuazị igwe anyị wee sị ya mba na igwe n'ebe a ka anyị ga-arụ ya agụsị anya ka mmiri madobe gị madobekwuo Oraukwu Pillars maka mbọsị anyị bịa last year na mmiri makasịrị anyị arụ ebe na igwe na-eme m mgbe na-arụ ebe ụmụnne m asị m karịgo anyị wee gaba ife dị n'ime ya so Oraukwu Pillars ọ ya dụrụ unu na mma o wee ruo n'ụbọchị taa o wee bụ na alụsị gị o wee bụ to unveil it ka agbapee ya ka onye ọbụla dozie free ife a bụ ife anyị ọ bụrụ nke sọsọ Oraukwu Pillars ife a bụ ife Oraukwu so now anyị chọrọ ka anyị mepee ebe a ọ dị wide open everybody so o nwere onye anyị na-agụpụ igwe Oraukwu Pillars bịara taa wee sị na ha ga-emepere gị ebe a mepere Oraukwu mepere everybody my cabinet with the sum of 2.5 million. Oraukwu Pillars.
Mama,
Uzo, my brother. Igwe na-ekere ọrụ mmadụ. Onu n'igwe.
Igwe Chinyereze, Chineke nna pụrụ ife niile, anyị bụ ụmụ Oraukwu na ndị bịakwutere anyị nụ maka oriri ji nke ahụ 2023. Anyị na-ekene dịka isi nọnyere anyị n'ife niile nke eme n'ụbọchị tata. Emeghe na ntuzi gị bụ Chineke nna, anyị wee na-enye gị ekele na etu isi merụ ndị Oraukwu na ndị bịara ebe a tata, ha wee nwee ike bịa rue n'udo, bụ na ha naba anaba ha ga-anarukwe n'udo, wee nwetakwa ndụ ha hapụrụ wee bịa na-enweghị nsogbu ọbụla. Ife ndị a ka anyị na-ayọ site n'ibi Jizọs Kraịst onye nwe anyị. Anyị wee na-ayọzi ya ka ahụ a dị etu a. Anyị na-ayọ Chineke nna ife emerụ o riri nne, mana nke ahụ ọzọ ya aka n'afọ a Jizọs. Anyị na-ayọzi ya ka o dobe onye ọbụla n'ime anyị okwu ndụ, ka anyị wee nwee ike mpụ ahụ 2024. Ife ndị a ka anyị na-ayọkwe na onye mere n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Udo dịrị unu. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume? Kedu ihe m ga-emere Chineke odogwu na n'isi ime? Ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke, abụ ọma ka anyị jiri bịa n'iru gị Chineke m, abụ otuto ka anyị jiri bịa n'iru gị. Nwana ya eze soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma. Imoni soro m tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke aga m akọ ihe Chukwu mere m n'ụwa, n'ịhụnanya Chineke karịsịa. Soro m too Chukwu mgbe niile m kpọkuru gị, ị na-aza m elele anya n'azụ. N'ime mkpa m ka m kpọkuru gị, ọkwa ịzara m. O Chineke, amama amasị amasị, rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe, mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu. Ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ, Alfa na Omega, naanị gị ka anyị ga-efe. Anọkwana n'obi abụọ, anọkwana n'iri uju, kpebiere onwe gị taa, kpara onye ehihie ga-efe. Mụ na onwe m oke osisi na-enye ndụ,
ọgaranya ngada. Were ọmụnwa bụ Ifeanyị echie m Chiedu bụ onye eze ọnọchi enwegbukwu iyi. Ọmụnwa bụ Obi of Oraukwu bụrụkwa the Onogwu of Oraukwu Kingdom. Anyị chọrọ ka anyị mara ihe mere n'Oraukwu tata nji wee nọ n'ekike. Ọ ji ka anyị wara every year ka a na-eme like what they call New Yam Festival. So every year ya gbakọkwa na month of September anyị na-awakarị ya bụ ji. Na ihe anyị ji gbakọrọ tata o mekwa ya etu anyị si eme. Onye ọbụla nwere ya aṅụrị ịfụ na ọ gara ọfụma. Mmiri edistọbụ ha anyị tata. So anyị nwere ya aṅụrị. Anyị chọrọ ka anyị malụ ji a na-awa kee ụlọ ọba n'ala Igbo ka ihe eji awa dị iji. It's a celebration of first crop. As a matter of fact, ndị dị na Chineke achebe bụ na ji ka ndị Igbo ji ebido iri ife akọrọ akọ. And akpọ ya king crop. Eze akụ niile a na-akpa n'ala. So no na every year Igbo ọbụla agbapụta na their village square. Anọkọ a na-asụkwa ndụkọ ma nni imede n'ọsọ ji ka a na-eri. A na-asụkwa nni sụcha ma nni burupụta. Mana ọ na-emeziere anyị na ha ememe nke ndị oyibo modernization, you know. So no a celebration of uchu mmadụ churu. Wee gwufuta ji, were ji ogwufuta, wee bidokwa ahụ. Ọ ife ọ bụ. E wee kwadokwa maka ọzọ anyị echukwe next year. Okay, otu a ka ọ dị. Abụ onye echichi gozie Chief Gozie aka eze Tata bụ Saturday eke September 9 na 2023. Tata ka anyị wale ji igwe anyị wale ọrụ igwe ji tata. Igwe wale ji anyị rikwa ji tata. Ka efe m o ji ọ bụrụ sọsọ ji bụ mkpụrụ osisi Igbo a na-emere omenala. Daalụ. Enwere ọtụtụ mkpụrụ osisi, enwere ọtụtụ nri Chukwu kere. Mana ndị Igbo ji akafa wee kwere ọjị bụ eze nri niile. Ọjị bụ eze mkpụrụ osisi. Ọnya ka ndị Igbo ji akwanyelu ji pụrụ iche. Ibe na-agwa ndị ọrụ bụ ibe na-agwazibe ike. Onye ọbụla tinye aka n'ife a na-eme, onye ọbụla ife a na-eme. Onye kwere ka ọ dị ka ife a sị ọ chụrụ onwe ya n'ụgbọ asị na ụgbọ elutere ya. Maka na Chukwu apụtago ibe ebe Oraukwu dị, Oraukwu na-aga n'iru. Ya nwa afọ Oraukwu ọbụla ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ilo ma ndị n'obodo oyibo, onye ọbụla tinye aka. Ọ bụrụ na bekee asị na all hands on deck ka isoro keta ngọzi na-ele gị. Maka ndị a na-arụ ya ji ejiwafa onye ọbụla ife na-eme n'Oraukwu, onye ọbụla bụ part of ife na-eme n'Oraukwu, ọnọdụ ya bụrụ otu ọ dị ife na-agbanwe ife na-agba. So ụmụ ọrụ ife na yoru biko onye ọbụla tinye aka, nnukwu azụ bata nnukwu nkụ, obele azụ bata obele nkụ. Onye mmanụ nke onye na-enwe ya na-eme ya ka Oraukwu na-aga n'ihu. Otu a ka ọ dị. Anyị na-ekene gị. Aka eze Oraukwu. Anyị ma onye bụ. Daalụ. Royal Majesty, Barrister Dr. Emeka Ọnụọra, Igwe Chinyereze second. Igwe, anyị na-ekene gị. Anyị chọrọ ka anyị mara ife Oraukwu mere n'ụbọchị nke tata. Iji wee kele Chineke maka afọ ọma ya etu o si eme wee kọọ ji ubi wee gwurukwa mesiere anyị ọfụma wee na-enwe na-adị kedu ka anyị na-ata. Anyị chọrọ ka anyị malụ ji a na-awa kee uru ọba ka ihe eme eji awa ọlụ ji. Ji bụ ọ bụ ndị Igbo asị na the king of the crops. Onye a bụ eze ife ubi. Onye ka anyị ji celebrate ya. Onye sọ jikọ ya bụ ibu dikọsi ya tinye na gbuo ome. Nwere ndị ubi na-eme plafọ. Onye ka eji akwere Onye mma. Anyị chọrọ ka anyị mazịa ka mmemme tata si wee gaa. Ọ ga-anọ ọfụma, ọ ga-amụ na I expect. Ndị be anyị ga-amụ ndị bekwa ebe a ozu wee gaa. Ọ ga-anọ ọfụma, anyị na-ekele ndị be anyị pụtara n'igwe na-emepụta ibe anyị na-eme. Na-ekele ndị Oraukwu niile, onye ọbụla tinyere aka. Mana na-ekelekasị ndị pillars. Ọnụ ha bụ isi afọ mgbagbo okwu. Ha wetara ọnụ ha bịa n'igwe
all their members there. So we want to be in it. So I'm making a particular pillars association on the bar, young people in the bar, it's going to go on, never before. We're not going to tell the book. So have they not that and the support there, that making all hands not there, ka m akwan ka obi dị gị all the asma dike sisi ndị ya iri ma ndị gbara bịa ka na enwe anyị anyị kwado mmemme a ndị ba abịakwa wee napụ anyị ibe anyị ji ya gwụrụ ka mmazi ihe na-agwa ndị ọrụ ukwu n'ụbọchị nkụta wee bụ ọzọ na-akọ ya bụ na ka anyị na-eme etu anyị si eme maka onye ọbụla esi ya na-ejide ka oji mara ibe ọ na-eme ka anyị ncha na-agbata aka ọnụ na-anyị kọma ya mmiri ọnụ wee na-akwụ ha ka anyị wee na-eduzi obodo anyị onye ọbụla na-anwa ihe na-agwa ndị be anyị bụ ka ha jisie ike nwa onye a na-esonye maka ibe anyị na-ekwu bụ na egbebere ugo bịa ebe mana nke si ibi ebe anyị na-ekwu na nke ọma akwụ ya mana tupu ya egosi ya ofu osi ọ ga-eme ọ na ọzi ebe ahụ ọ ghọta na ofu osi ya na-eme ọfịa chukwu emetụkwa obi ya ọ wee nachigheta mejọ ngwa anyị wee mmeri ihe anyị na-eme metụkwa mama mmiri ọnụ wee na-abụ mana ọ bụ na aka jie ma ụkwụ jie ya ọ nachigheta dị ọ na-alụ mgbe ọma enyesizi anyị ibe anyị chọrọ anyị ga anyị dị ọsị anyị na-ekwu na nke ya kwụ ya anyị na-ekene gị Igwe Chinyereze a na-asị na Chukwu ya na-agọzi gị ihe na-eje na-abata n'aha Jizọs daalụ Iluzie bulo onye omebe ezi na nigo ogu ngwali igbo